n'obi unu otolota 29/2020 ka anyị na-etipụta mmọnwụ a. Ihe mkpọrọ ya bụ kọnsept dịka nsigbu unu, ọ bụghị foto, ọ bụghị portrait, maka na ife ọ na-ekwu okwu mana oyibo ka ọ na-ekwu, ọha asụ oyibo. Ọ bụ na ịbụ onye Igbo ịma ntị na nkịta ime gịnị ịlụrụ nwunye gịnị danda ọ ka o si wee mee. O wee bụ na anyị jee na ya kọnsept, anyị ga-ebido fọm anya ka o wee nwee ike gbaanyere andụọ. Ije na ya ọsọ nọ an Igbo poem Mben to Lady Bridget Nwanya, sister KSJ, a very senior nursing personnel by her children 2020. Ihe nji asụ footnote n'oyibo bụ na ụfọdụ ha agụtanizi Igbo, so ihe Igbo osi anyị nwere ihe ịgụta n'ihe nke ahụ wee nwee ike wee jewe agbasi onye ọka. Anyị wee banyezie, o wee bụ na n'isiokwu bụ Oriakụ nwoke bie ochie dike mama. Isiokwu ya bụ Oriakụ nwoke bie ochie dike mama. Anyị apụọ. Oriakụ nwoke bie ọha ji sista Nwanya wee mara gị. Nnukwu ada nke ọzọ bụ ilo na mama alọ mụcha n'oke mba bụ alọ London. Mgbe ị na-etolite, mgbe imilikiti ndị ọgbọ gị ha ka ghasa n'ụlọ, ịgbapụrụ ka agụ gụpụta akwụkwọ ụda. Idi Obi Igwelugo, ezi nwanne gị nọsị ka nna gị, nọ na nkọ na-etiri gị bụ nnụnụ ụbụrụ ya bụ ọkụ oke ịgba. Ị gụchara akwụkwọ, bụrụ nnukwu onye nleta ọrụ ahụike, onye nke agwa gị na akwụkwọ ịgụrụ na-ekwe kweheriri nwoke biere ibe ya n'obi unu otoro Nnewi, ochie dike ọchịagha n'agha Biafra. O wee makụọ gị dịka abalị makụrụ ji. Ihe ọma dị egwu kpọrọ ọnụnụ unu nụrụ, ụgbọ wee buru unu na-abụ ugwu Awụsa Asaba Ngeri. Unu kpositaba ozuzu Eke, kpositaba ozuzu Oye. Oriakụ nwoke biere ibie, gị onwe gị bụkwa ochie dike na-enweghị atụ n'ọrụ nleta ọrụ ahụike, n'ọrụ ụka, n'ọrụ ọzụzụ ụmụ, n'ime ọgọ dị oke ọgọ, tinyere ịchọtara onye mkpịsị ngụ ya. Ndị niile chi si n'aka gị ebukọ, ogologo akụkọ anaghị adị ya aka nza. N'ezienụ, nwoke bere ibie anabago ori, nka na aya na-abịazi gị ọgụ, mana chi emeela ime ebu nwee mfụ na ndị ịzụpụtara. Oriakụ nwoke bere ibie, ezigbo ada nna anyị dị asọ bụ Maria, ezigbo nne dị ụkọ, ezigbo nne dị ụkọ. Oriakụ nwoke biere ibie nneọma, ezigbo nne dị ụkọ, ezigbo nne dị ụkọ. Oriakụ nwoke biere ibie nneọma, nne mụrụ Edo, nne mụrụ Udo. Oriakụ nwoke biere ibie nneọma, nne mụrụ Adaobi, onye nnọkọ ọrụ ahụike n'obodo oyibo na London. Nneọma, nne mụrụ Chukwudimma, onye dibịa oyibo n'obodo oyibo na Australia. Nneọma,
dike mama o nneọma o ndị nke gị na-enwe ọṅụ akpọ gị na ndụ gị ochie dike mama o nneọma o ochie dike mama o ochie dike mama o oriakụ nwoke dị eluigwe nneọma o ochie dike mama o ochie dike mama o oriakụ nwoke dị eluigwe nneọma asị ochie dike mama o ochie dike mama o oriakụ nwoke dị eluigwe nneọma o